nwa virgin Elijah Enugu, nwa baby, nwa Virginia. None. Ono na agbani. Osula. Na dezizozi asu na Holy Ghost ada abiazi. Nwa virgin na nwanne Okechukwu Buhari, Elijah Enugu sete. Jokpala Okechukwu Buhari. Nwanne go Okechukwu Buhari nwolo. Onwe okipa inu ine bakwa ewu. Oke Buhari nemo. Anemo. Onye zọpụta Jizọs gwara m na ya zọpụta Nigeria nwolo. Ine wetere nwa virgin ọnụ. Ịma na agwa ngị na anyị ukwu ki na-enwere nwa virgin. Maka na asị na nwata akpa nkụ ka ibu ya asị na ọkpa na aja ọfịa. Nwa virgin akpago nkụ ka nke gị nwanne m ho. Elijah Enugu ị na-abala nwa virgin mba. Maka na ọ na-promote onwe ya business ya na-ekwu ya member ya na like. Ime ọnụ onwe ndị na-abịa adoration nwa virgin because na nwa virgin anụbeghị nwaanyị. Ka ha mara ma Jizọs a ga-eme ka nwa virgin mee gịnị n'ọfa. Nwa virgin pụta gwa gị sị gị na Rev Sister bịa n'ọfịs ya gwa na ya like ya. Okwu okwu na ọ chọrọ ka ọ nọ bịa. Elijah pụtasị na asị. Ibodo nwa virgin ebu nwa virgin gwa agụ onye bịa n'ọfịs ya gwara ya. Ịpụtasị na asị ị n'ebe ahụ na gị na nwa virgin bi. Gị na nwa virgin anọ n'ọfịs ahụ. Ngwanụ ebe ọ bụ onye amụma pụtara kpọọ nwa virgin afọ agwụ ya na-asị o na-ekwu ihe mere na ihe mere mbọsị Rev Sister bịa na ebe ọ na-ekpe afa the sister. Ịgwacha ya okwụsị ya reply kwanago okwu a na reply okwu ịgba penalty. Nwa Elijah ya agba gị penalty taa. Elijah Enugu gee ntị. Ịpụta ị na-akọ nwa virgin ọnụ nọ na-eme arenji. Elijah Enugu gwa gị nwasị na-agbalị gị egbe Baịbụl mepe wọrọ mgbọ Elijah ka gbaa gị akịta. Ị na-anya na efu ihe na-eme n'ebe nwanne anyị nwoke ụmụnne anyị na-abụ nọ ndị Afrịka ji ide ebube. Ihe ọrịa bụ onye Afrịka chi ime odogwu ọkpọba ihe ndị Europe nyere gị kpọba ma ichi ime odogwu. Ị na efu ihe na-emebe nwa baby virgin na Elijah Enugu nọ na boy say it ya na mgbe nna gwa gị na business ka na ndị a ji ndụ gị agbaga mbele na ọnwụ gị na-enye ndị ego. These people ga-eresi gị olive oil enwụọ out of ignorance. Inwo bife nie gị you pay them. Now nwa virgin Elijah Enugu ada ezizi anyị ozi na Jesus na-abịa ọzọ. Now they are dragging position because Nezak abịago bụ Ejike. At least ụmụ Igbo ji nkụ ma ifa na-alụ I will draw back. Ndị ha na-erikwa ha ka na-erifa but ọ dị ozi ka ọ dị as of 10 years ago. Nwa virgin jelo keze ebe ahụ jelo ọ bụrụ Israel na onye ejenwe Israel iche na amara ihe onye na onye ka amara ihe onye Jizre ka ha nwere mgbọtụ ugbo o je Jordan ahụ Jordan ka o je ya je n'ike amara ihe jee n'Israel ka o were gwa ya anya ebe ahụ mgbe ije na onye iberibe o je nwa virgin je Jordan je na dari n'okwute enwe ebe ọ chọrọ ịba onye ọcha sị ya no we don't enter. Say please permit me na asị ya no osigwe ebe apụta ọ kara igwe in the name of Jesus I command you permit me. O jesi Jordan ba Egypt bịa na gwa na ebe a bụ ebe ugwu Moses ndị Abakaliki ka nke Nsukka Mount Sinai ebe Moses nọrọ fuo so ijekwuzi ebe ifuo nna unu na unu emerụ n'ihe o na nezi ife na ise nezi ihe na-agbari n'ilu akwọ na nwa virgin Elijah Enugu ka ị banye n'okwu nwa virgin nwoke na-amaghị nwaanyị nwa baby nwa Virginia na nwanne Okechukwu Buhari nwa virgin na nwanne Okechukwu Buhari none ono na agbani osula na dezizozi asu na Holy Ghost ada abiazi nwa virgin share we video anu share we video kai mama ya na anaftu ụmụnna na aka ndị a nwa virgin na nwanne Okechukwu Buhari Elijah Enugu sete Jokpala Okechukwu Buhari Jokpala Okechukwu Buhari ka last born ha keo nwanne go Okechukwu Buhari nwụrụ anụrụ ime ọnụ ya anya fere bi na ebe akwa bụ Elijah Enugu ayi ebido from you nwanne go Okechukwu Buhari nwụrụ onwe okipa inu ị na-ebe akwa oke Buhari na-eme anemo onye zọpụta Jizọs gwara m na ya zọpụta Nigeria nwụọla. Common post go there na your Facebook page no bo nwanne Okechukwu Buhari
maka na Buhari bụ okenye onye Igbo. Ebe Jizọs rapụrụ ndị Ngọ Ọkpala, rapụ ndị Owere, rapụ ndị Ụbụrụ, rapụ ndị Ejemekwuru, rapụ ndị Ihiala, Jizọs rapụ ndị Azịa, rapụ ndị Ọkịja, rapụ ihe niile juru na Abagana wee naba Katsina through you. Okay, Buhari bụ oke onye Igbo, nwanne Okechukwu Buhari. So Buhari nwere Elijah Enugu Amon o Buhari ọpụtara ba agwa na social media. Ị na-ewetere nwa virgin ọnụ. Ịma na agwa ngị na-anya ukwu ki na-enwere nwa virgin. Maka na asị na nwata akpa nkụ ka ibu ya, asị na ọkpa na aja ọfịa. Nwa virgin akpago nkụ ka nke gị nwanne m o. Nwanne scam gị bụ gị nwa Elijah Enugu number 1 scam. Mma enye chunu pattern oja scam. Gwazie na otu nwa virgin si beat your hands down. Ihetago nwa bụ Elijah told that man ụjọ, very hard man. Elijah Enugu ị na-abala nwa virgin mba maka na ọ na-promote onwe ya business ya na-ekwu ya member ya na like. Ime ọ onwe ndị na-abịa adoration nwa virgin because na nwa virgin anụbeghị nwaanyị ka ha mara ma Jesus a ga-eme ka nwa virgin mee gịnị n'ọfa. Yes, nwa virgin pụta gwa gị sị gị na Rev Sister bịa n'ọfịs ya gwa na ya like ya ọkwa ihe okwu na ọ chọrọ ka ọ nọ bịa. Elijah pụtasị na asị ibodo nwa virgin ebu nwa virgin gwa agụnye onye bịa n'ọfịs ya gwara ya ịpụtasị na asị ị na ebe ahụ gị na-eso n'ọlụ na gị na nwa virgin bi. Kedu ụda anya ụfụ bụ ihe nke biko gị na nwa virgin anọ n'ọfịs ahụ ngwanụ ebe ọ bụ onye amụma pụtara kpọọ nwa virgin afọ agwụ ya na-asị o mekwa ihe mere na ihe mere mbọsị Rev Sister abịa na ebe ọ na-ekpe afa the sister ịgwacha ya okwụsị ya reply kwanago okwu a na reply okwu ịgba penalty. Nwa Elijah ya agbaghị penalty taa n'isi ebe nọ ka nwa virgin si rigolu tọpụzie ịghọtago bụrụzie number 1 ndị na-eri eri nke ikpeazụ a na ọ na-afụsịgo ụfụ n'obi maka na ịma na 85% of customer ga anago ncha anago. Understand? Ịma na 85% of customer ga emego gịnị anago. Now isi na now na-ege ntị ụmụnne m isi na nwa virgin bụ onye okwu asị ka anyị werezie ya ofu na ihe mere nwa virgin onye okwu asị. Elijah Enugu isi na nwa virgin kwụsị asị ọ na-asị na onye asị ngwa Elijah Enugu recharge card anyị na-eresi anyị isi na anyị tinye ekpo anyị na fonu ọ gị nwa na-akpọ anyị na fonu ke koduru ekodu na kọmputa. Kedu onye bụ onye okwu asị? Gị na nwa virgin onye bụ ụzọ si asị na onye kuzi nwanne ya Jesus me na anụ na-ekwu na asa m ife nna ajụ. Now tupu nwa virgin ekwu na Rev Sister na-agbadie Elijah Enugu eresiga anyị recharge card sai go bia na anyị tire na ọkpọ anyị na phone na daddy ga-akpọ anyị na phone. Na ọ bụ na anyị tinye the recharge card or reflect ya na kọmputa ihe a na-agwa gị ka a na-agwa onye a 200 naira ga-ana just like that. 200 ọ ya bi were go card were mee call 1 week mana within 2 minutes Elijah Enugu kpọ call ya reflect ugboro na abụọ ọgwụ wayo. Na njụọ gị sị gị Elijah Enugu ọ gị nwa na-akpọ anyị ka ọ bụ kọmputa kọmputa. Now ebe ọ na-egwara anyị na kọmputa na-akpọ anyị na ịgwara anyị na ọ gị akpọ anyị gị na nwa baby virgin onye ka dị holy onye ka dị holy ana m ajụ gị. Elijah Enugu ajụọ m gị ọzọ gị na nwa virgin onye ka dị holy ebe ọ na mgbe ibidolu nke gị nwa virgin mgbe anụ abara afọ nwa virgin o ị na-eresa anyị recharge card n'ihi akpọ anyị wanyị na anyị etolitego gị manụ kọmputa na akpa anyị na ọ bụla gị wee jụọ gị asị anyị sịla anyị na nwa virgin si na sister si ka agbadie. Kedu onye asị nke ya ka dị legit? Kedu onye nke ya yitere eziokwu? Ọ nke nwa virgin bụ eziokwu because na gị na nwa virgin ọ dị possible. Yes, I'm a one Rev Sister the same thing with me but nje eme charity na hospital ebe ọ na-arụ ọrụ ọtọ na ịkpọ m na phone every day ọ na mgbe ana ka na chini chaplet eme holy
ha wish no na manu be nwanyị mgbe ahụ ọ bụrụ ka mma gori fe like this mmemeri ebele mmemeri ebele mba no ọ bụ na manu ha nwanyị den mara oyi foto amụma ka m jam Rev Sister nke ahụ ihe nkari mi ya bụ that is etiaba woto maka m ewere iwe sef pịa ya apịa ma meri ebele because no ndị dị mma chikwu oke abịa ma nyere anyị bụ ụmụ nwoke ka ndị Europe ji pakeji ebe ahụ ụfọdụ na-akpụ ebu ụfọdụ ewere ya na service ndị fada yata ka anyị na-ekwu eziokwu anyị ga-ama nwa baby virgin na Elijah Enugu onye kabụrụ ezigbo mmadụ kabụ onye bụ ajọ mmadụ onye ka egwu wayo. Let's tell ourselves the truth. Now, ịpụta na-agba nwa baby virgin nọ na-asị kedu onye bụ Emeka ịbịa na-asa anyị eburu batrị anyị nwa virgin pụta ọsị kedu onye bụ Emeka isi anyị ọ na ya mmadụ na-apụta n'ofu community na Emeka ka nkụ wee jụọ oge nwa virgin gwara ya onye bụ Emeka ịtakụlụ ọnya. Elijah Enugu ndị niile a na-ebuni wichi enu na adoration na ha agawago ije. Elijah nwere ebe nna gị gara ije enwere onye nkanụ gara ije dara ngwụlọ anyị mata na adoration oge enwe onye akpụ ugo gara ije dara ngwụlọ Father of Arrange ị na-ewetara nwa virgin ọnụ maka na ọ kpakarịgo gị na nkụ. Ana m ajụ gị isi na nwa virgin bụ onye arụrụ ana maka na ọ na-asị kedu ebe Emeka ebe ma na ụfọdụ Emeka ji ụgwụ na ọka nkụ Emeka chọrọ inwe ego Emeka chọrọ ịgba moto Emeka chọrọ nwa virgin fụ pata na na-aga ahịa pụtazi na onye bụ Emeka na Nnewi fụ na hot cake iwe na-akparị nwa virgin jụọ ọgụ sị gị ebe ọ na nwa virgin bụ onye arụrụ ana maka na okpuru onye bụ Emeka gị na onwe gị na-ebuniela iwu ichi enu na adoration na Enugu ebuni ewu ichi eburu from aburu pụtawanye na ọgawa gị ije ndị na-eso meje adoration ma ihe na-ekwu bụ eziokwu. Elijah Enugu ngwa gosi anyị ofu onye dara ngwụlọ gara ije amata na n'Igbo maka na mbata na Ezeaku kịta mma akpọta more than 500 women iji operation mụ nwa ọgwa eziokwu evidence o nwere village ya pụta na n'Igbo gị dị yara ife ofu onye asụgo bọtụlụ ma ọ gbuo mma ma ọ gbuo egbe enwere village ya pụta na n'Igbo na ị ghara ịfụ go ofu onye asụrụ bọtụlụ ma ọ gbuo egbe ma ọ gbuo mma ọ dị impossible. Elijah Enugu kedu onye ahụ dara ngwụrọ na adoration go gara ije nwata kpaa nkụ ka ibia sị na ọkpara na ajọ ọfịa nwata kpaa nkụ ọ bụ na ịrapụrụ nwa virgin n'aka nwanne ị ga-iwugo onwe gị na anyị ga na-awụ gị na ana woto anyị ga na-awụ gị na ana woto ị na-asị ya ekpukwa n'okwu ya mechie ọnụ because na ọ just na ọ ma na ọ reply ya again na man ịbụ distraction to him in short ya nwere reply gị bụ distract ihe onye kwụ n'ọkụ 100 days makwa ya na-akọ na ọ dịka 13 days ka a nọ na-akọ 14 days na ụmụaka na-eri nri na-evu ọnụ makwa mmadụ onye na-efoli ya for 100 days onye ọbụla ihe ọma mere ọkịta ya ekpere alụgo ọrụ ọ gị nwa bụ nwa ticha ngwa na Elijah Enugu gee ntị ịpụta ị na-akọ nwa virgin ọnụ nọ na-eme arenji. Elijah Enugu ọgwa gị nwasị na-agbalị gị egbe Baịbụl mepe wọrọ mgbọ Elijah ka gbaa gị akịta Elijah ka ịgbaa gị eke onye wayo jide ụmụnne anyị na gwọọ ọfa ji ma how many years megoro Reverend Father ya megoro pastoring work over 30 years ki scam goro ndị Igbo scammer ịma na Jizọs bụ scam iwere na scam ndị be anyị kedu nwa baby virgin megoro o nwere family nọ na Igbo a iribere ego fa gwagodum including nwa virgin onwe o nwere family nọ na Igbo a iribere ego fa na-ejibere maka isi kebe adoration gwa m onye ọbụla nọ na Igbo a na-abịa n'obere adoration a na-ekwubere tithe and offering including nwa virgin ịma na asị na-enye jụọ nwa dibịa afọ oje kpọọ mgbọrọgwụ na akpa nwa baby virgin nyejuru ya afọ otubi ya afa
See, I fear not. One virgin, fear not. Again, fear not. And again, fear not. Makalima na one virgin will tight. Jenny waka where we are. E walaka, one virgin drop or something. Oga, need your son one virgin up by walaka. Oh, if one virgin and again, one virgin shake the altar. Mbaka on adore this grace. Because grace can do can be an old. Mbaka one virgin adore this grace. Now adore grace. No, no, wig. A more not smart guy. When jogging, he are no get one virgin sigh up publicly. Mobile and one virgin aqua barrel. Kaijo one had to realize you. And when you go in a pure water salopa. And a man to realize you. And when you go in aqua barrel, you will call Bogotan and not taga. Makana buying a general direction in I say from 5,000 Bogotan and not I have one a line. Onye na report you with 5,000. I do can match. Onye we borrow you with 5,000 every week. Ili chene go one virgin. We had a minute was here now. Onye name was 50,000 account. He gave what Obogote no take say up. Reason jajuri and none adoration one day, but since in the game 1 million potter. One boy we Obogote no te joy can and was no conductor. Come on, young when I got with the 1 million. Is yamba. Ni room obla si me for na chita. I me pony jelly the sympathy height of Bunde Shibo. He saw an asubuna, Ija would I or sort. He had to 1 me, Nde Shibo. One non de Shibo Kaicho. I was losing non de Shibo Kaicho. The boy will hear about to not. Enjoy ye. Enjoy ye. Kedeba gave be. A whole human being like you asks you to look upon the mountain, there shall your help come from. Nanto. Unto. Ye fellow woke umplam to see umplam. One ye begin while I like easy. Daily Gaku le sigale say, Wagin nebe mountain, and there Jesus will help you. Jesus. Just equal and Jesus.